Moses, all this while I've been say I've been say you want to do fitness competition with me, but I just realized that na content you define. You're not content creator. I offer you $5K, Baba. $5K. I say if you win me, I will give you $5K. If I win you, you will give me 500K naira. But as I say, you now talkative. Now only This man that people are seeing on my screen is an American-based Igbo soldier, and this our brother that people are seeing like this just challenged Nigerian soldier. So just take 1 minute of your time and listen to him. After you finish listening to him, drop your opinion in the comment section, and do not forget to share so that other people can be able to learn from it, because I know that Nigerian soldiers, they are not well trained. So that is why I like our Igbo people, because anything that they are doing in this world, they will try their best to make sure that they know that thing very well. So listen to him and share the video, please. Moses, all this while I've been say I've been say you want to do fitness competition with me, but I just realized that na content you define. You're not content creator. I offer you $5K, Baba. $5K. I say if you win me, I will give you $5K. If I win you, you will give me 500K naira. But as I say, you now talkative. Now only talk with your mouth. You understand? So I've been giving you 24 hours to respond. You respond, but you don't accept the challenge. But you don't want to collect $5K. The most in the AI. You say the most in the AI, but you don't want to collect the $5K. Come on, man. Come on. I don't think you never see $5K before. What? I want to change your life. Now my plan now be say I could give you the $5K. I won't dash you the $5K. Change your life, but you na content creator you be. But peace. See, percentage of Biafrans that have seen what Mazen and the Kano saw in Simon Ekpa, they are very high. They are about 80% of them, 90% of them that have seen what Mazen and the Kano saw in Simon Ekpa. And Nigerian government saw it in him earlier. You know, at the initial time, they never knew they were taking him for a joke. But when they started seeing reality, they were panicking all over the place. Simon Ekpa dealt with them. Nigerian government, Simon Ekpa beat them hands down. It's only Finland that was able to bring him. If not that Simon Ekpa went to jail, by now, I can run on Biafra. But when Simon Ekpa went to jail, by now, I can run on Biafra. It's not a joke. This is reality. That is what Mazen Nandekano saw in him. That is why Mazen Nandekano wanted him to be at the helm of affair, to align with the SDOS, those criminals that we are never ready for our freedom. They were never ready for our freedom. They kicked against it 5 good years now. By now, we would have been in Biafra, because Mazen Simon, our strategy was to make Nigerian government not to say, you see, this thing is the reason why it's easy for that Ekuke that came out and said that when you buy Mazen and the camp, there will be peace in the whole Southeast. This is SDOS that gave him this leverage. Because what Simon Ekpa was actually doing is to prove to Nigerian government that without Mazen and the camp, that everywhere will still be hot. Because everywhere was already hot. Not for the citizens of Biafra, not for Biafrans, not for Igbos. Because Igbos were donating food to ESN, if you can remember. Igbos were taking food to ESN camp, supporting them massively, internationally and everywhere. So, when Mazen was taken, it was now looking like as if everywhere is becoming calm. And if everywhere becomes calm, because Mazen was taken, that means it will look like Mazen is the actual problem of the East. Mazen Simon Ekpa said no, that he will make sure that these people will pay the price. That thing that they want, that they will never see it. That was what Mazen Simon Ekpa was working on. But these criminals started fighting him. They started, but a brave man, a soldier, and a reserve soldier,
You want to silence him and bring him now. You can never. He is the most fierce freedom fighter in Africa as of today. Nigerian government confirmed him. To an extent, they were even praising Mazin Nandekano. When someone was outside, they were now praising Mazin Nandekano. So for you to know how fierce Simon Ekpa was on them, because our freedom, Simon Ekpa was not fighting. He said that he's not fighting with good eyes. That he want to make history, and he was working on it till Finland went and aligned with Nigerian government. But he's coming out. Nigerian government should prepare. He is not called up at OBA for nothing. Mazin Nandekano didn't choose him for nothing. He has a reason, and that reason must be accomplished. That reason must be accomplished. Mazin Simon Ekpa, because Mazin Simon Ekpa is coming out. And you know when he comes out, he is your nightmare, your greatest nightmare. You people should be ready. After maybe Simon Ekpa got a call today. In fact, I'm very, very happy seeing him healthy, proud of himself, proud of Biafran people. He said a lot of things. But my confidence, ebe Simon Ekpa no now, or somebody ni kuku stand there with okwe now. Or gara ni umakuo na mecha na eziokwu ga-apụta ife. Na eziokwu do ne ga-apụta ife. A lot of people do against Simon Ekpa. Ajubugo ma ajua before. Simon Ekpa. Atwa yanga tiye n'ime. Mana since how a lot of people can anwụ. Aka na egbu mmadụ na southeast. Aka na egbu mmadụ na-eme mpụ dị iche iche. Because ihe eji wetu yanga na asị na ọnya ka ọsụrụ insecurity dị n'ala Igbo. Na ọnya ka ọsụrụ ihe ọjọọ dị n'ala Igbo. Na ọnya ka eji wetu yanga. Ajụọla m ajụa before. Since ya atụrụ yanga. Ọkwa aka na egbu mmadụ n'ala Igbo. Ndị mmadụ ka na-anwụ. A lot of evil ka na-emekwa. A lot of atrocities ka na-happen kwa n'ala Igbo. Ona Simon Ekpa no n'ime ebe ahụ wee sị ndị ahụ na-egbukwasị mmadụ outside. Because Simon no n'ime kono n'ime ebe ahụ nwekwa control over people na Nigeria ha na-egbu mmadụ. Ọ ga n'ihu today kwuo na nyawa na onwe ya aka edocha. Na-emecha na ndị obodo a anyị nọ n'ime ha a na-akpọ Naija ga-ama nke wụ eziokwu na ha nwabụ ndị na-egbu a lot of people a na-egbu n'ala Igbo ma podokwa ya n'isi. Ọ gara n'ihu kwuo okwu gwakwazie ndị Biafra ha fight n'onwe ha. Simon Ekpa gwara unu Biafrans, you people stop fighting yourself. Na onye gburu nwanne ya abụrụ odogwu. Asị nka ngwa unu ya na mekwubi ekwubu. Onye gburu nwanne ya ahụ odogwu. Simon Ekpa mentioned something like that today. Na onye gburu nwanne ya ahụ na odogwu. Unu agbazi n'onwe unu mgba, unu egbuchizi n'onwe unu, unu afatizi n'onwe unu. Because nyawa kwa n'ime na agwa unu na-egbusi n'onwe unu. Like what Mazin Nandekano was saying something like this. Oko isi dị kọpụrụ ụmụnụ fesasịa. Unu wurizie na-achụrụ ego. Some people in the name of Biafra ha na-ekidnap mmadụ na-achụrụ ego na-eme a lot of things. Si na ha na-azọ Biafra. Why na people unu ndị isi unu na unu na-emezi na ha adọrọ mma. Ifuru ya. If I can only without he was Satan Simon Ekpa today, Nantusi Puku, Nusiwefuni, who are Ukun Webro Bikono, Nibu Wolfu, Biafrans are ones. For you to able only neighbor one new na fight one new in the name of Biafra. Stop where Niana so one of Mwelonwe. Mwelonwe, I'm an Usri, can rose it to use of war. Or Yanni use the brain. We name ya na use akonu uche we name o na efu video ma chi alum vida ka ndị ya mụta ife n'aka mmụrụ ife ara ka nwanne nwe ọzọ bụ na ekwusigo ana m agwa unu ihe mmadụ na-agwa unu eziokwu ịchọ ịmụta ife n'aka ma ịmụta ọ bụrụ na ịchọ ịmụta ị na-emegheri agbacha ọsọ ara agụ maịlụ agbacha ọsọ emegene agụ maịlụ biko chi alum vida Simon Ekpa sị na mgbadụ ha anya na ya nwa egive kwa ọpụ o kwuru na ya nweta n'ihu akwụkwọ na ya nwa give up na ya na-achụkwa ife ya na-achụ a na-ebelive na ya apụta mana mgbe ọ pụta na nke eziokwu ya adakwa
ifu vida shialu vida ka ihe anyị na-eme wee dị mma. Anyị na-enwe olileanya na one day na anyị enwere onwe anyị ka anyị si n'aka uru wee pụọ, because na anyị wuo uru n'aka ndị Naijiria. Ndị Naijiria si na ya ahụ uru, ha mezie ihe ntụ okwesị isi mezi ihe tinsidụ ntụ okwesị ịsịdụ ka anyị wee mara na anyị na ha akwụ. Ma ọ bụrụ na tinsidụ ntụ okwesị ịsịdụ anyị na ha akwụrọ. Ifu vida shialu nya ekenekwa m taa mara ọrụ mma. Ịmakwa na ihe niile Biafra nwere o Republican. Ihe niile na-ekwiri Biafra o Republican. Ọkwa ha nsọ n'ọnụ, ọkwa ha nsọ n'action, mana ụbụrụ ha na-akụ akụ. Odegusa mo na-ekpa nya na court jụkọtara ndị a ajụjụ. According to Pastor Van Van, Pastor Van Van sị na ọ gbara ha 7-0. Ọ sị ha na ndị a niile dere petition against ya nwa wete njuwe na eme ha kee ha ma Attorney General ma ha ncha ma gwogwotigwo ha ncha detechara ha from Nigeria kee ha nọrọ ebe ha taa iri ọnụ na-eplay record na video ihe ndị okwu gasịrị. Ọ sị ha kee ihe ndị a kwuru njiwe nye ha this respond because na ha respond. Ha sị na ha ewepụgo nke ahụ wee sị ya unu wepụrụ nke ahụ werezie nke mba ikpe m ikpe. Ọ na-adụ mma mmadụ enwe ụbụrụ dịkwa mma onwe o. And ihe ọbụla na-eme na ị nọrọ na right gụ mara ihe ị na-eme ị yaghị na-eme nkụja. Ị ma na anaghị eme nkụja ọ gwụriri na kọtụ bụ isie ike nyaa. Ịghọtago ofu ihe ahụ Maazị Nnamdi Kanu na-akọwa. Then ndị Naijiria ndị kọtụ Naijiria ọkwụ na-ahụgo ka esi ekpe ikpe, unu ahụrụ ka esi ajụ ajụjụ. Nke a wakpọta Maazị Nnamdi Kanu na kọtụ anyị ekwe ka okwu ndị lọya sef a na-ama jijiji. Ije ebe ahụ ikwuo nke go one ndị ọcha si eme ndị ọcha ọkweghịrị ndị isi ojii amaghị ife o eso nne ya na nke esi eme na nke esi ekpe ikpe. Ọ chụkọtara ha ajụjụ ụnyaahụ na apụ biko na onye ma ihe. So amabeghị m deeti mgbe anyị ejekwa ọzọ mana ebelivre m na ọzọ anyị ejekwa odegwu ka ya apịawakwa ha azụ. Ndị niile jejere akwụkwọ ebe ahụ ma gọvanọ of Anambra steeti ma nke Imo steeti ha ncha niile onweghị onye tiri arụ, onweghị onye bịara di ya. Jenu prove onye unu dere na ma ọkwa ya nwoke a etitọrọ unu and ọ ya nnukwute ihere nye unu. Ịghọtago mana nwoke Republican tinegodi nwoke na awụọ. Biafra ọ na-anyị si ahụ Biafra ya abịakwa o. Biafra across kwa na border ọkwa ha ozikwaghị ihe Nigeria na ndị zoo. But it's well we are waiting for next court. O nwere ike next court isef ọ nazi ebe maka okwu eriju ha afọ na 1 or 2 ọ jụrụ ha. Hai na mba ewuru nwa afọ Biafra na-enene video ma biko si na ihe niile Biafra nwere odogwu mgbaga ha ma akwụkwọ ha dị smart ha dị intelligent onweghị ihe eji anyị nọ n'elu nọrụ na ana. Don't play with Igbos wu ndị Chineke kpọchara aka ka egozie fa mana ụbụrụ mana ihe niile na abịa ma ha aka na golen Newton ebe ndị Igbo nọ.